Urugono. A na-ebulukwa mmadụ n'ọkwụ mma. Onye mee nke ọma, ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tampụ, ọ ya adị. Maka na eziokwu ọnwa jaja. Ndị ụka eriga anyị from the back. Ndị oche eri anyị from the back. Fọdụ asịkala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, okpuru ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ama mmụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu na oraifite. We are happy to have you here on set. Thank you. You're highly welcome. Please, there's so many questions we would like to ask you. So many things that is confusing us concerning the Igbo cultures and concerning the Omena. And I will love you and I will appreciate you to answer us in case of whenever we see it, we will know that this is this and will not be brainwashed again. So my first question goes like this. Please, can you just tell us the difference between Omenala and Ọdịnala? Okay, thank you, moderator, for giving me opportunity to answer these pertinent questions. However, before I go forward, I would like to introduce myself for the benefit of people that are seeing me for the first time in their screen. Anyway, my name is Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi n'ụkazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. Yes. And we normally organize monthly rituals, prayers. People normally present their prayer requests to the temple. We pray for them. And I could be go for now charge and issue her throughout on. And this way, like October. October.
ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ya anụta sendịkwana meseji na WhatsApp ma ọ na ị chọrọ isendịrị meseji na WhatsApp chaatị m na WhatsApp ọ bụrụ na m epikiri ya ma PA will pick it ma ọ bụrụ na ndị bisi 0813 8243 871 I repeat 0813 8243 871 then ka anyị gabazie n'iru Mr. Moderator ajụjụ ị jụrụ bụ kedu ihe dị iche na ọdịnala yana na omenala. Yes, thank you for that question because lots of people don't actually know the difference. The difference is this. Ọdịnala bụ ọkpụtọrọkpụ, those how to live life that have been in existence thousands of years, as in during the existence of Igbo or Africa in general. That is to say, that ordinana is those Nswana. That ordinana is those 10 commandments. Don't do this, don't do this, don't do this. That is ordinana. Because it has been in existence then since Yaediba. So all ihe ndị anwa bụ ọkpụtọrọkpụ dị n'Igbo ana Igbo dị na Africa mgbe ezi dị n'ụkwụ kwa ọnya bụ ọdịnala. Then omenala differs from town to town. Omenala ndị etu ndị si eme. So it differ. That ọdịnala bụ nke unified, that 10 commandments. O nwere obodo ọbụla na Africa na ana Igbo amụrụ na igbu mmadụ bụ alụ. Yes. Onwere omenala Igbo ọbụla anaghị n'Igbo na n'Afrịka amụrụ na nwaanyị edina nwaanyị Igbo ya bụ alụ, ma ọ bụ na nwatakịrị ama edina nwunye nne ya. Ihe ndị a niile bụ alụ. Ihe ndị a niile wụ etu obodo si ebi ndụ. Mana abịazie na culture bụ omenala etu ndị si eme, o nwere ka culture ndị si eme nke nwee ka ndị si eme nke ha, maka na ọkụ dị na mba na-egere mba nri. And ọgwa ndị wu ndị elders n'obodo ọbụla jikọtara aka ọnụ wee kwuo na bido taa going forward na ihe abụ omenala etu ha ga-esi na-eme etu ọhụrụ si abụ na abịa na be anyị bụ Oraifite na mmadụ abịa na be anyị bụ Oraifite. Anwụrụ mgbe a na-enye gị list containing gị ji ebuwe 100 tubers of yam or 15 tubers of yam as case may be, dịka etu obodo ụfọdụ si eme na ị na-agba nkwụ nwaanyị. Yes, ha ya si na nwere ike ibute ji na ana Oraifite na-etu kọstọm anyị si wee dịwa omenala anyị. O nwere ike ọ bụrụ mba ji 10, nri ya adị na ya mba ji 10, enwere ike mba ji 10 adị ya, isi ojoko, then isi ojoko, isi ede nwere ike ọ dị bunches of ede maybe 10. Asị na ịkpagoro nne mụ nwa ị na-abịa anụrụ nri. So anyị na-eme nke ji 100 ma ọ dị 50, mana o nwere obodo na-eme ya dịka ndị agbata obi anyị bụ ọsọ. O nwere mgbe ndụ ga one of my cousin ebe ahụ ihe anyị butere mgbe ahụ bụ ji 100. Yes, mana anụrụ m na-eme gị 50 now. Anyway, so ihe m ji achọ ịkọwara gị ya ka ịghọta ihe bụ omenala. Omenala bụ etu obodo a si eme nwere ike dịkwa iche na etu obodo a si eme. Mana ọdịnala bụ ihe ọkpụtọrọ ụkwụ anwa, ihe niile a ndị Igbo si na ihe abụ nsala na ihe abụ alụ nọ etu a ka esi eme ebe a Igbo niile ọnya abụ ọdịnala. Okay, thank you very much, sir. Yeah. So I would like to go further to the second question, sir. Is it true that the mariners, that is the water people, they cause bad luck and good luck? Can you just explain to us how they can cause that bad luck and what will also bring the good luck? Thank you for this wonderful question, because there were lots of misunderstanding concerning the mmiri. The mmiri, as you all know, water is life. Ndị mmiri bụ ndị obiọma. Ndị mmiri abụrụ ndị na-eweta ihe ọjọọ, kama ka nkọwalụ na ihe ndị mmadụ amara. Ihe ndị mmadụ amara ọbụla ndị mmadụ na-asị na ndị mmiri na-eweta bad luck.
ọ bụrụ ya ihe na-ewetara gị bad luck bụ mgbe ị mere ihe ị kwesịrị ime, mgbe ịgbakudoro azụ ihe ị kwesịrị ịgbakudo azụ, when you ignore what you are not supposed to ignore. Now, and after ignoring them, you keep on doing those things that you are not supposed to do as one memory. So when you refuse to do the needful, then and ị nwere ike ịdị agazi n'ụzọ anwa atụrụ anya na ị ga-esi na-aga, ma ọ bụ mee ihe ndị anyị atụrụ anya na ị ga-eme dịka nwa mmiri, then onwe ihe ndị anyị na-akpọ ịpịa mmadụ ụmụazụ. Then ọ bụrụ na ime ezu anwa, enwere ike because of etu gị na ha si wee dị, ha nwere ike ịda adọchiga gị azụ ka ị malụ na ị na-eje n'ụzọ adịrọ mma. Ọ dị ka ajụjụ ya jụrụ kịta dị ka mmadụ esi kedu ihe kpatara nne na nna nwere ike iji peti nwa ha ma ọ pịa nwa ha ihe mgbe o jehere. So ihe m na-achịkọwa bụ n'ịbụ onye mmiri, o nwere ihe ọ ga-abụ imetara ọfụma apịa gị ọma azụ ka ị wee nwee ike mere the needful. Then ọ bụrụkwa na ime nke ọma, ị ga-enwetakwa ngọzi si n'aka ndị mmiri, maka na mmiri bụ ndụ. Daalụ. Okay. We would like to go to another question, sir. Okay. Please, can you just tell us the sign of Onyemiri? I believe that they should have a sign of the water, the marine people. Please, can you just tell us the sign? Okay. Ekene gị na ajụjụ jụrụ. Nke mbụ, if you have a link with waters, there are so many signs you will be seeing. One, and well, some people have direct link within the mmiri, while some people have minor link within the mmiri. Then I will try to explain it for you to understand it perfectly. Nke mbụ na ọ bụrụ na ịbụ nnukwu onye mmiri, o nwere sayensị ị ga na-enwe. Sayensị ị ga na-enwe bụ ị nwere ike ị na-afụta onwe gị na ọ bụrụ na ị na-ahụwụla, ị na-afụta onwe gị na mmiri, ma ọ bụ na-afụta onwe gị n'akụkụ mmiri, ma ọ bụ na-akụta onwe gị ebe ị nọ na mmiri na-egwu egwu, ma ọ bụ na-egwu mmiri, ma ọ bụ na-afụta onwe gị n'ebe beside water or inside water, ebe enwere ike ịfụta onwe gị dịka na ịnọ n'oche nwegasịa servants, ma ọ na-afụ na enyere ihe dịka crown, ma ọ bụ na ndị mmiri nọ na-agọzi gị, ma ọ bụ na water element pụtara n'ụdị fọm dị iche iche bịa na-agọzi gị. Ọ bụrụ na ị na-afụta onwe gị na mmiri, then ị na-afụta onwe gị na mmiri, anything na surrounding water, then unlikely n'ịbụ onye mmiri, all sign n'ịbụ onye mmiri. Then ọ bụkwanụ na o nwere ihe ọzọkwa sign ọ ya abụ bụ na ị na-afụ n'ebe ị nọ, ị marụ na ihe onye mmiri. Ọ bụrụ na ọ na-abụ ndị mmadụ gwọọ ọgwụ olelu ha, gị nwe onye mmiri gwọọ ọgwụ ọma elele gị, maka na mmiri na-emebi ọgwụ. Ọkịma ụdị ọgwụ ọsọ onye bụrụ iburu ha na-eje sụ ya na mmiri mebi ya. Yes. So ịfụ na isi ka ime ihe ndị ọzọ mere na ọ dị efego gị. Then onye mmiri ọzọkwa, ndị mmiri na-like entertainment. Ị na-afụ sign, ị na-afụ ụmụ sign na having fun, ha bụ ndị obi ọma, ha na-enwe open minded, a na-afụ obi ha anya, ha na-akpọ easy going. O nwere ike wee iwe obere kpochapụ ya. So onye bụ onye mmiri, ị na-afụ ụdị sign ndị a, ịma na ịbụ onye, ma ọ na-ịbịa afụ onwe gị na ị nwere talent ime ihe ejije, igwu egwu, ma ọ bụ entertainment, fun, everything. All this as na onye adị fun to be with. So all those things ọ na-eme n'ime ndụ gị, and ịbụrụ onye adịghị keep malice, mmadụ mejọọ gị kwupụ akwanye iwe efu n'obi, ị na-afụ arụ ụdị sign ndị a, ị mara n'ime onye mmiri. Okay, thank you very much, sir, for clarification. So
There's another question, and this question is very, very powerful and important because I could remember one lady saying that she's not married yet because they said that she's from Mary and all that. So my question is now, can the mariners prevent one from getting married and they also giving birth? Because she was like, even if that she struggled to get married, giving birth will be a problem. Understand? So can the mariners stop ones from getting married? And can they also stop one from giving birth? If yes, how can one know that they are behind her misfortune? Thank you for that powerful question. Anyway, the truth of the matter bụ na nke bụ eziokwu bụ na no smoke without fire. Enwere so many things nwere ike ime mmadụ na ọma amụta nwa. Enwere spiritual, enwere physical. Then ihe nwere ike ime ka mmadụ ghara na-aghasara mmadụ marriage ka ọ ghara ịlụbi nwere ike ịdị spiritual, nwekwara ike bụrụ ọ dị physical. Physical bụ ọ bụrụ na ịbụ nwata nwaanyị mana ị nwere ajọ omume, ọsọ ya bụ na ịgbachachara mma ma ọ bụ na ịbụ onye mmiri ka mma. Ọ nwere ofu enyi nwoke na-agwa m nwa ngịa ya fụtụrụ ya chọrọ ịnụ ya anụ. Nwatakịrị machara mma metụ mma aka, mana nwatakịrị a na-abụ ọbịa na biya ihe ọma bụ ịdere fim African Magic, fim mesịa obidokwa ọzọ odide na bed. Mfadụ na ọ na-afọdụ ya bụ nke nwoke nne je merụ ndị ka ha rie ọsọ ya chere ka ya bịa. Ọ na-awọch fim na ọ na-abụ omekọtazi mgbe ụfọdụ nyanwa nwoke eje wụọ ọmụọ nri, eje prepare nri butere ya dea na ebutezie nri ya beside the bed, obi na-erie nri, orichakwa nri ọdọ wee fere na-akụ bed ya wọch ọka fim. So ya na-eme ihe a megide ha wee sị mba na nwaanyị abụrụ nwaanyị ọnụnụ. Yes, naturally dị ga-enwe onye mmiri, mana this character ọ na-eme dị this boy ji wee rie mbọmbọ ọsọ abụrụ ndị mmiri ka ọ sọ ya bad character physical. So ọ bụrụ na o nwere nwa agbọghọbịa nụrụ di mana onye mmiri, ọ nwere ike ọ bụrụ na character ya dị bad, character gị nwere ike ime na ịma anụ di anyị ndị mmiri because na onye akwụkwọ onye mmiri anyway. Mana ọ bụrụ ndị mmiri mere ka ọ dị nwee that character na bad character o nwere onwe. So and nke ọzọ ọ bụ na o nwere onye nwere ike inwe bad character abụrụ ihe na-eme na ọ nụrụ di. So ọ bụrụ ndị nwaanyị ọbụla anụrụ di, ọ bụrụ ndị mmiri. Nke bụ na nke ndị mmiri ka ọsọ bụ nke ụdị mfugol, maka na the nature of my job ana m afụ ọtụtụ ndị mmadụ mgbe ụfọdụ na-agbatakwa ya n'afa. Nwoke a bịa gwa m nke bụ eziokwu, ntụọ ya gwa m ya na nwunye ya na-enwe problem, wee sị ya mee ya invite ya na nwunye invite sị ya kedu ihe bụ ihe nwunye ya na-eme ya. O wee sị meza na ya ka gwa m na o nwere ihe ọjọọ nwaanyị ya na-eme ya, mana n'ime obi ya na ya na-enwezi affection n'ebe nwunye ya nọ ya, na ihe nwunye ya adịghị amasịzi ya. Mfadụ na anya na nwunye ya nọrụzie na ahụ ya adarazi ebini, mana ya na nwaanyị ọzọ nọrọ ahụ ya ebini. Nke a bụ spiritual. Yes, nke a bụ spiritual because ya ma na onwe ya confirm na o nwere ihe nwaanyị ya na-eme ya. Yes, mma akọwara ihe gbasara nke a. Mana ọ bụrụ na onye ya bụ ebe ọ dị na nwunye na-enye nsogbu, kedu ihe na-esenụ? Nwoke wee gwa gị na nwaanyị a na-adị atịtị, ọ na-elu unyi, ya pụwa ọrụ etu ụlọ dị wee ya pụwa ụlọ ya dị unkept, ọma eficha ụlọ ọma eme anything watching film. Abụrụ akwa ka ọ na-asụ, ọ bụrụ nothing ya izi kwuo iyi antụrụ dị nwaanyị confirm mọ ihe ndị a ya na-eme mana oge ọbụla ị na-agụka fọt mana nke nwaanyị nwere bọọlụ. Ọ bụrụ ndị mmiri ka ọ sịrị ya sista. Mana ọ bụrụ na nwoke a sịrị na nwaanyị a na-emekwara ya isi ya pinpoint ya nwante nwaanyị a na-eme, ọ sị na onwere ihe ya pinpoint, mana na ọjọọ n'obi ya ka ihe nwere spiritual problem. Ihe nwere ike ịka ọsụ nke abụọ ya
ụfọdụ n'ime ha bụrụ nọ ndị mmiri, mana o nwere ndị a na-akpọ ndị akara oghere mmiri. Achọrọ nke ya adịghị anya. O nwere ndị a na-akpọ ndị akara oghere mmiri. Ndị akara oghere mmiri abụ the negative aspect. Ịmana ebe ọ bụla enwere mmụọ ma enwere mmụọ ọjọọ. O nwere ndị akara oghere mana ha bụ ndị mmiri. Ọrụ ha bụ irite ọnọrọ whatever iso. Na ndị akara oghere abụ ọ bụrụ na ịbụ nwaanyị mana ị na-eme masturbation, ị na-enye nwaanyị ibe gị, ị nwere ike ịatara ya ndị akara oghere toyu. Ana ndị akara oghere ihe a na-ebute ebe ụchụ. Ndị akara oghere mmiri anyị agba gị, ha gbachia gị ya, ha eme gị ichuo n'anya, mmadụ aba na-afụta dị mma gị. Yes. Nke abụọ abụ na o nwere ndị nwere nke ha that on phantom spirit ahụ ha atrata n'onwe ha abịazie na-edina ha na nlọ. O nwere nke nsogbu efu many years ago. Nwaanyị anwụọ na kịta. Nwaanyị a di ya na complain rụ m ihe ya na nwunye ya na past. O wee bụrụ na nwaanyị a na-agba ọ na-akpọ ụla, ọ na-enwe mmekọ na nlọ to the extent na ụbọchị mụ na di wee bata n'ụlọ, di wee imekọ ụzọ obere wee fụ ka nwaanyị nọ na bed na-eme etu a asị na onwe ya na ya nọ, mana fisikal na onwe ya na-afụ. Mana nwaanyị a mechazie etu anwa, mgbe a ji bata nwaanyị agha emego na-arahụzi ụlọ asị nọ na-arahụ ụla. Mana na ihe mere nọ na mgbe ọrụ ya sị nwunye ka ha mekọ, nwunye ya na-esofu esu hapụ m aka. Sụsọ nke anwa unseen spirit na-eme bụ nke ọ na-enjoy. Nyanwa bụ di ya na-akpụzie ọ na-asị hapụ m aka. Nke a bụ nke nwere spiritual problem. So ọ bụrụ na ụdị a na-eme, ma ọ bụ na ọ na-abụ nwaanyị mechasị ụdị anyị na-akpọzi ya ekwezibe, ma ọ bụ na spiritual husband wife ya na husband ya na-abịa mechazie ya, gị nwa amaala ikizie. Ndị a bụ nke tesi nwere ike ime. Then mana ọ bụrụ nke a na ọba karakta ka a na-adịghị na complain n'inwe ma na ọba karakta. So ọ bụrụ nwaanyị ọbụla bụ onye mmiri anụrụ dị asị na ndị mmiri. So nke mbugoro akụwagoro gị, ọ bụrụ na karakta onye ọ bụ ya na ya na complain ma na ọbara karakta. Mana ọ bụrụ na onye ọ bụ ya na ya adịghị complain, ma ọ bụ na nwoke adịghị enwe affection, ma ọ na nwaanyị adịghị enwe affection, nke a nwere ike ịbụ ndị mmiri. Nke ọzọ gbasara nwa ikwuru okwu ya, enwekwa ọkara mkpị na-abụ. O nwere ihe nwere ike ime na amụtara nwa. Ọ bụrụ na health wise, ọ bụrụ na nwoke ezuru ezu ma na nwaanyị anaghị eyi akwa, ka ahụ physical nwere ike cause problem. Spiritual bụ ọ bụkwa na ha na-agba adịghị enwe affection to each other, kerezi mgbe ha eji nweta mmekọ, ma ọ bụrụzie na onye unseen spirit na-amanye aka n'ahụ. Onwegoro ka o si dị ime adị, mana ejego ụlọ ọgwụ nerecha ya fụ na ahụ ya dị mma, mana unseen spirit amanyecha ya aka n'ahụ, onwe miscarriage. Nke a ọkwa spiritual. So ihe na-achọ ịkọwa bụ na ọ bụrụ in every case nwaanyị ọbụla relationship ya na-emebi ma ọ bụ marriage ya na-emebi ọ bụrụ ndị mmiri, ị ga-enene ọnya ka o ji dị mma na ya agba afa. Then ọ bụkwa nnọọ nke anya amụtara nwa, ọ dịkwa tu ọnya akwụkwọ na ya agba afa. Daalụ. You did well for clearing us. At least we've known they are all about in the mirror. So please, there's another question I would like to ask you, sir. Though you've answered one, you talked about I want to ask you about the element of if, as in, how do I know if my element is water or land? Okay. Nke bụ eziokwu bụ na enwere 4 cardinal elements. Enwere the fire element, the fire and the sun, the moon, the stars, they are all fire elements. Enwere the water, that which represents Eke. Enwere water element, which represents Ori, is the feminine element. Yes, the mammals and the water sprite, the rest of them, they are the elements. Then enwere afọ masculine element. Masculine element is the salamander, that is the early being. Then enwere another element called the mother earth, the land element. That is the morning and the gnomes, the elves and the rest of them.
Now, so every human being belongs to these 4 cardinal points. Now, n'ime that 4 cardinal points ka mmadụ ga-esi wee ma nke ọ bụ 1. Ọ bụrụ na onye ahụ adịgo spiritually matured, ọ ga-ama the symptoms. Yes. Then, ka ọzọ, onye a mụrụ n'ụbọchị eke nwere link with water, with fire element. Onye a mụrụ ụbọchị orie nwere highly link with water element. Onye a mụrụ ụbọchị afọ nwere link with air element. Onye a mụrụ ụbọchị eke, onye a mụrụ ụbọchị nkwọ nwere link with the land element. That does not mean na onye a mụrụ ụbọchị nkwọ bụ land element ya ma enwe link with waters. Yes, a na-enwe interlink. Kama ihe ọ pụtara n'ụbọchị ahụ a mụrụ onye anwa na mmụọ na-eje ozi n'ụbọchị anwa ka wee nọrọ ọrụ. Yes, like mụ amụ ụbọchị nkwọ bụ land element, mana ọ bụ onye mmiri. So mmadụ nwere ike ịgba mkpe interlink with those 4 cardinal elements because they work in harmony. Then, mana ihe ọzọ m chọrọ ịkọwaziri gị bụ na ka ị ga-esi wee ma enwere characteristics eji ama ndị ọbụla each element. Yes, so ọ bụrụ na iwu onye mmiri, nke mbụgoro bụ na afa ya agwa gị ma ọ bụ yuzuo ụbọchị ọmụmụ gị wee mara. Then afa nwere ike ịgwa gị, ụbọchị ọmụmụ nwere ike ịgwa gị even the way you live your life, n'ihe na-eme n'ime ndụ gị, ị ga-afụkwa those characteristics ya gosiri n'ihu onye mmiri ma ọ bụ n'iwu onye nwere direct link with mmiri or indirect link with the mmiri. Thank you. Okay, sir. So, for not wasting much of your time, sir, please can you just explain to us as in what we can do to appease our water spirits? Okay, yes. Ọ bụrụ na ị gbachala afa wee gwa gị na onye mmiri ka ebu, o nwere ihe ị na-agaghị eme. Ndị mmiri bụ ndị obiọma, as long as na gị na ha dị na mma, then ọ ga-abalị gị. Ihe ị ga-eme ọ bụrụ na agbachara gị afa ewesi n'inwere link with the waters, please do the needful. Gaa ma udo ka gị na ha dị na mma maka ọdịmma gị. Ọ bụrụ na n'ijelụ, ọ bụrụ na a ga-alụlụ n'ijelụ, o dipendịrị ụdị link ị nwere. O nwere ndị nwere link, direct link, bụ na a ga-alụlụ ha ọrụ mmiri. Yes, taa ga-akwa ibu mmiri, ihe dị ndụ ga-adị ya na ihe ndị ọzọ dị iche iche representịrị ndị mmiri, maka na ndị mmiri ebuka. Ka use layman language, enwere ụdị mmiri gị ma nwunye mmiri gị, enwere ndị ọgbanje mmiri gị, enwere ụmụada mmiri gị, enwere ndị ejima, ndị dada, ndị akpọrọ ọrụ. Gịnị na-awụ ya water elements, ya water associates. Now, ọ bụrụ na ị chọrọ ịsatụrụ ha, ọ bụrụ na iwu nwere direct link, ị mara na ihe ị ga-ejikwa ibu mmiri a ga-ezu ezu, ihe dị ndụ ga-adị ya. Mana ọ bụrụ na ị nwere indirect link with ndị mmiri, ị mara na ọ bụgoro na ihe dị ndụ adịrị ya, ijeme ihe anyị na-akpọ ibe ile ọma, necessary things ya dị ihe ọnụ na-eri dị anya, then ị nwere ike jee na mmiri kpee ile ọma wee receive water blessings. So ị nwere ike iji elu. So akụwago m maka direct and indirect link. Ọ ndị nwere direct link bụ ndị ga-achọwazi ma ewu ọya adị ya ma ihe dị ndụ ya adị ya, mana ndị ewu indirect link si ile ọma ha bịara dị enough. Okay, sir. Okay, sir. What can we do to settle them permanently, as in to settle them very, as in Okay. completely? Ọ bụrụ na onye nwere direct link with ndị mmiri, ihe ị ga-eme ọ bụrụ na agbata ya n'afa na ndị mmiri na-anaghị oke maka na ị nwere direct link with ndị mmiri. Ọ bụrụ na etu anyị si arụ ya na temple, maka na anyị kwenyere na ịlụ ọrụ mmiri bụ ịgba nkwụ in reverse. Maka na anyị Igbo na ọnụrụ di na nwunye bụ maka esi akpọ ya di mmiri ma nwunye mmiri. Na anyị Igbo, ọ nwoke je gbaa nkwụ nwaanyị, ọ marụ na o mezuo na ihe niile o kwesịrị ime n'isi nwaanyị. Ọ bụrụ ịmara nwaanyị abụrụgo nke gabada ya, ọ bụrụ ndị Hausa. Yes. Now, mgbe gị nwere onwe gị bezigwa anọ ka ị merụ ndị mmiri bụ ndị otu ya associate ya
ndị ya na-enwere ọgbụgba ndụ, ndị ya na-enwere iyi ụwa, ndị ya na-enwere medites jikọrọ ha nọ even before ọ bịa n'ụwa reincarnate ya n'ụwa. Ọha bụ ndị otu ya, ndị wọta pepụrụ ya. Na ihe ị ga-eme bụ na ị ga-esetụrụkwa ha etu ahụ nwoke ji abụ iche ije nụ nwaanyị. Iruo isetụrụ ikwu ya, ibie, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị nne, ndị nna, ndị niile bụ ikwu nke nwaanyị bịara ịnụ gbaalụ ha nkwụ wee hapụrụ nwaanyị. Etu a ka ị ga-esi gojekwa setụrụkwa ndị mmiri ya, ma ndị dada ya, ma ndị ejem ya, ma ndị iyi uwe, ma ndị ọgbanji ya, ma ndị dị mmiri ya, ma ha niile kwugbotiko. Yes. So ọ bụrụ etu anyị si adị na temple alụ permanently, ewu ya adị ya ihe chi ọkpa anọ. Maka na ihe chi ọkpa anọ, ihe anyị ji eji ji ọkpa anọ arụ ya bụ na ọ bụrụ na nwaanyị ka ị jere ịnụ n'obodo ọbụla, a ga-egburiri ihe chi ọkpa anọ. O nwere obodo mma na ala Igbo a na-agba nkwụ nwaanyị data ewu, ihe chi ọkpa anọ ya adịrịrị ya. Ihe chi ọkpa anọ bụ ihe a na-enye ụmụ mmụọ pụrụ ibu. Ha enye nke obodo na be anyị, egbuo ya bụ ewu anwa, ekecha ya, onye ọbụla nwa okorobịa bịa ụlọ na ụmụnna ya eketara ya ọgwụrụ mpempe anụ ketara ya. Mana etu akwadịkwa na mmiri ya. So maka na ụmụ mmụọ niile nọ na mmiri nwere link with data nwata nwaanyị ahụ na-agba nkwụ ya that day. Dịka ị bịaruo ọnụ mmiri ya ka ị ga-enye ewu, inye ha ọkụkọ ọ dị small. Maka na omenala Igbo, ihe ọbụla a na-enye ụmụ mmụọ buru ibu ihe chi ọkpa anọ. Mana ọ bụrụ na ofu mmụọ kichesịrị nwere ike iwere ofu ọkụkọ, mana ada ụtọ na ha dị many yuzuo ihe chi ọkpa anọ. Na ihe ndị ọsọsi na ihe ịchọ mma ma ihe ọnụ na-eri, ma ndị ọbụla itighị anya na mmiri, ndị ọbụla ewere nke ha. Then anyị mesizie ya, anyị bịa n'ụlọ bịa gbuo ebulu. Ihe anyị ji egbu ebulu na-abụ anyị ji emesara aka na ọdụ ka entertainment na-abụ n'ijegoro je gbaa nkwụ na be ndị ọgọ, gụnyecha ha ma ewu ma ihe niile ngwongwo na ngwongwo ha ya ekezi, ụmụnna ya eke. Ị ga-esi n'ihe ị ga-eri eme entertainment ndị ya guest bụ eziokwu. Etu a ka anyị si enye eme anyị jekwanyechara ndị mmiri ihe ndị nọ na mmiri, chatụrụcha ha, ha bịazie n'ụlọ kpọọ oriri, gbuzie ebu eme nsaraka, enwee nwa aṅụrị. Imegha na etu a ọrụ mmiri agaruo ọfụma. Ịlụ ha na etu a, ịma na ịlụgo ya permanently, na-ekwugo ngọ permanently. Mana ka gwụkwa nke a tupu eju ajụ ọzọ, ihe chọrọ ikwu ebe a bụ na ịlụkwara ọrụ mmiri kịta does not mean na ịma na-ewelu ihe ọnụ na-eri from time to time chekwanye ndị mmiri maka ngozi. Ka mma n'ijere nụ nwaanyị na Ọkịja atụka nna ama ịgbacha nkwụ nwaanyị, that does not mean na ịma ahụ ịnọ igoro bred goro ihe ọnụ na-eri jenye ndị ọgọ si ha, ndị ọgọ masị nka ndị mmadụ ka unu mere, ewesị gị ọgọ ị bịara ọfụma inye ha ihe ọnụ na-eri ya. So etu a ka ọ dị n'ijekwa ọje satụrụ ndị mmiri does not mean na ịma nọ were ihe ọnụ na-eri jenye ha. Etu ọ dị ka nwaanyị jere ije di enweghị anya na anụ na Ọkịja, that does not mean na ịma nọ goro bred jefu ya parents ebede wee sị nwa m kee ka ime ise ka ịbịa fụ parents gị kee ka ime ahụ ọ dịkwa gị kee maka di gị, ụnụ a na-ebikwa ọfụma. Onwe ka unu ebe unu na-enwe mkpọbi okwu isi ya mana anyị na-enwekwa problem ebe a, ma ọ bụ nke a, ma ọ bụ na-amụtabere nwa nke a wee tụnyere gị alụ. Maka na onye bụ mmadụ esi ụzọ na-esi ite ka enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ. So mgbe ị mere etu a, nne na nna ga-ata ịkwa gị alụ ihe eji wee je na be di gị, o wee na-abara gị. Etu a ka o si dị ndị mmiri, n'iji alụcha ọrụ mmiri does not mean no for life. Maka na mgbe a bịa agba nkwụ n'ọgwụ dawa na Ọkịja, ya si nne na nna gị bye bye for life, ị nọkwa ịdịkwa jụrụ akwụ na be nna gị. Etu a ka o si bụrụ onye mmiri. Maka na ndị mmiri remains ya people despite the fact na-abịago kwụọ ngọ mmiri. Ịnọkwa irukwa ihe ọrụ dịrị jenye ha, iwee sị ha na mụ na di m na-ebikọ ọfụma mana anyị chọkwa anụ nwa, na mụ na di m na-ebikọ ọfụma mana na anyị chọkwa na Lagos anyị nọ ka ihe ọma meela anyị ka anyị gbagwara na ruo ụlọ nke anyị. Onye bi na be mmadụ adị akụ flawa then ịyọkwa ha. So ịnọkwa na-alụgodo ọrụ mmiri, nwanne ịnọkwa chekwa jee jụrụ akwụ daalụ. Mana ọrụ mmiri complete ọrụ mmiri nke anyị kpọ complete ọrụ mmiri eji ewu alụ once in life, mana ile ọma enwere ike ị na-eme from time to time maka ngozi ya gazi. Anyị chọrọ ịma ụfọdụ biko ihe gbasara ndị mmiri ọnwụ ifefa na-asụ, is there something that they forbid? Yes, maka ajụjụ gị amaka. Nke bụ eziokwu, ọ bụrụ na ịbụ nwa mmiri and na ị chọrọ ka ị na-enweta the ocean blessing,
the water blessing. You must be and live your life dịka ndị mmiri. Nke mbụ, ndị mmiri na-asọ ọgwụ dịka isi malụ. Mmiri na-emebi ọgwụ ọsọ ya bụrụ. Yes. Ị ga-asọ ihe ọbụla gba ọgwụ. Ijere gbuo ite, ijere gbuo olulu, ma ọ bụ oke ite, ma ọ bụ ịkpọrọ igbo, ma ọ bụ gbuo ajọ ọgwụ ọbụla ka i wee mee odogwu, ka i wee mee ọka. Ndị mmiri na-asụ ya. Ọ gagoro ndị ọzọ bụ ndị abụrụ ndị mmiri, ọma agara gị nwa. And nke gị ọ bụrụ na ọ gara, ị nwere ike na-esi na ọdịbịa rụrụ gị ọrụ onye nara gị ego n'iyi, mana ọ maka na emebi na ịmarị ha na-atụ ọkụ n'anya. So ndị mmiri na-asọ ọgwụ. One. Nke abụọ, ndị mmiri na-asọ mpịtọ ka kwụsie ya ike. O so na ihe na-emebere ọtụtụ ndị mmadụ ihe. Ịbụ onye mmiri, ịbụ onye mmiri, mana ị na-esi na nkwụ na-efere n'ụkwa. Ndị mmiri na-asọ, ọ bụrụ na of any reason na ị nwere single partner, let it remain like that. Enwere any reason why you have another partner, you must let them know. Ị ma na-eme gị na Elizabeth tata, na mgbede echi gị na Ngozi, na mgbede nwanne gị na Ifeyi nwa, na mgbede nke ọzọ gị na Chinwe, ị na-eme etu nwanne ị na-eme mpịtọ. Ọ bụrụ na gị nwa bụ nwaanyị, tata bụ Sọnde n'oge ụtụtụ gị na John, na mgbede gị na Ifeanyị, na-echi niile anọda, ọ bụrụ gị na Johnson. Ka m gwa gị, o nwere otu ị na-eme etu ị na-eme mpịtọ. Ihe ji gwa gị ihe a na-agwa gị na o nwere otu nwata nwaanyị bịara kpọpụtara m wee sị m na ya dị ime, mana na ya chọrọ ka ya mee onye tụgbara ime. Wee sị ya gịnị mere? O wee sị m, wee sị ya kere ka o si mee. Wee sị na ya dinere ụmụ nwoke ịtọ in one week, 3 different guys. Ọ bụrụ na ya na-eme ya asịrọns nọ enyi nwoke, of which na 3 of them nwere nke yuzu rọba. So o jekwuru onye a, after edo jekwu onye a, after ụbọchị nkwado jekwu onye nke a. So now na ya dị ime, na ya chọrọ ịma onye n'ime ha tụwara ime. Ụmụ nwaanyị ekerekwa m ụnụ. So mana ya na-achịkọwa abụ na ọ bụ ọkụ ụmụ nwaanyị niile niwe, mana ya na-achịkọwa abụ na ihe onye a na-eme ọgwụ mpịtọ. Yes, ị bụrụ onye mmiri, ịda na-eme ụdị ihe dị etu a, ịda na-edebe ilo. Onye mmiri a na-ebu iwe n'obi maka na mmiri ewu ilo. Nke bụ isiokwu ka na onwe onye ọbụla mejọrọ gị, ọ bụrụ na iwe ezigbo onye mmiri, mmadụ mejọọ gị, iwe wee gị, onye a ga-enwe problem. So onye ka o ji dị mma, if you can forgive and forget. Because once you keep nursing that anger, the problem onye a ga-continue na-abịa. That is onye mmiri for you. So onye mmiri ise ha na ụmụ ihe ndị a ukwu, then ma na onye ahụ nọ na the right track. Okay, sir. Thank you very much. Because my wife is to come back to the Igbo and do. And as you join us, our question is accepting ordinary Igbo a solution to get rich quick? Yes, ajụjụ a atọka m. Ihe ji tọm ụtọ bụ na ọtụtụ ndị mmadụ che na ihe eji asị ndị mmadụ na-achịata n'ọdịnala bụ ka ha wee bute ike. Nwanne ọ bụrụ ya ka m kọwara gị nwantịrị mara. Alaikere m ajụjụ ihe njila ike ajụjụ a bụ na ọtụtụ ndị mmadụ na-echighata n'ọdịnala thinking na ha ji arụ ọrụ dị n'ụzọ ha ebute ike. Ọ bụrụkwa eziokwu. Ọ bụrụ eziokwu, gee ntị nke ọma. Ihe m ji sị gị ego ichighata n'ọdịnala Igbo bụ na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ maka ego. Ihe m ji sị gị ichighata n'ọdịnala Igbo bụ ka ị kwụrụ n'ụkwụ gị na-abụ. One thing is sure, once ichighata n'ọdịnala Igbo bụrụ ezigbo onye ọdịnala na-asọ nsọ ana, one thing I can assure you is protection. You know why? Maka na mgbe ahụ ichighata na ya root na-asọ nsọ ana, gị na na-adịgo na mma. Mmadụ ọbụla na-eku ume ama egbu gị. You know why? Maka na ana bụ isi mmụọ, na onye anwa na-achọ ka o gbuo gị na-azụ ụkwụ n'ala.
dibịa nwa na-achọ ka o gbuo gị eji ego bie ka ọ gwọọ ọgwụ imegide gị na-asụ ụkwụ na and gị na ana mọda et dị na mma. So a na-ama ekwenata ka ihe idizavụrụ mee gị. Ịghọtara ya? Then ka akwụkwọkwara gị ihe ọzọ ị ga-aghọta. Ihe ọzọ ị ga-aghọta bụ na ndị Igbo na-atụ ilu sị na chi onye adịghị n'izu ma isi na-achọ ya awọ. Chọka nkọwara gị ihe nu ihe o menụrụ bụ na if your chi does not support or be in alliance with negative izu ọbụla agbara imegide gị, you will live and grow old and grow gray hair. Yes. So ihe nji achịkọwa ihe a bụ na ihe ọdịnala ga-emere gị bụ na ị na-eme ọdịnala you conquer fear. Etu a nnọkịta ịchọ ka ị maa na onye ụka na-atụwa onwe ya n'egwu, were akwa blak kechie ya, just folduo ya, were owu taa ya, were obere ugbere ọkụkọ tinye ya, jee na dọọ onye ụka tidebe ya. Nwanne ọbata vileji wee n'anya fụ ihe a ọsọ ime ya taa mee ya ọbụ ugboro na-awụ na eto ọkwụsị nata vileji ọ naghị Lagos. Ọ naghị Lagos. That is ndị ụka for you. Mana ọ bụrụ na ọmụnwa onye ọdịnala ka ebe adawa ụdị ihe etu a, nwanne ịnọ igbu onwe gị jewe ụdị mfụ anụ ụdị ihe were maka kpafuo ya, tụfuo ya, were ihe imewu. Ịghọtara ya? Onye ọdịnala na-akọnkafịa. Ọ bụrụ na ịkọnkafịa, ị mara na ị na-alụ ọrụ gị n'ụzọ gị maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọ. Ịghọtara ya? So ihe na-achịkọwa bụ na ọdịnala ihe ọdịnala ya garanti gị bụ na gị na mmụọ niile gị na ha so. Adị nke ọzọ, onye anwa na-eje na be dibịa ka o je gwọọ ọrụ ya ọgwụ, ọgwọ aja ka ọ chụrụ dunyezie ajọ mmụọ chụọrọ ya aja, ma ọ kwe ya nkwa ọkụkọ, ma ọ kwe ya nkwa nwantị na ọdị ọda, zipụzie ya ka ọ bịa rụọ ọrụ ọjọọ n'isi gị. Mana gị nwere onwe udutoro nwekwara mmụọ ị na-echukwa. Mmụọ ndị ị na-echukwakwa ama ekwe ka ihe izu ọjọọ a mee gị, maka na ihe kwuru ihe akwụdebe ya. Ịghọtara? Maka na ụbọchị amụ dike na mba ka amụkwara ibia, ịfụ na ị ga-akwụ nkwụ na mmadụ agha egbu gị ka nna gwa gị. That is ihe ọdịnala garantịrị gị. Mana ọdịnala Igbo a garantịrị gị what? Ihe ọdịnala nyere gị blessings, ngozi si n'aka ndị nna nna gị ha wee bịapụta, and ngozi ahụ blessing ka ị wee mara ihe ị kwesịrị ime ka ego bịa. Ọdịnala adịghị enye gị ego. In fact, nwere any spirituality. If you like, go and do 60 days and 60 nights. You cannot wake up one morning under your pillow and see money. It can never happen. So ọ bụrụ na mmadụ sịrị gị weta ego ka emere gị bọs nwa na money imepe ya ifu ego, asị ka onye a na-achị narị gị nke iji ụdị ife agha drọ ya magic money ọ drọ. Maka na ọ bụrụ na ọ dịkara ihe onye a na-akampen rụ ka ị wetara ego, onye ya m na bịa na-emeni ya ụdị ihe agha drọ. Ihe na-achọ ịkọwara gị ihe ọdịnala ga-emeri gị bụ ejisi gị chukwa mmụọ si be nne gị na mmụọ dị be nna gị. Ịchụkwa ha gị na ha nọrọ n'udo, ibi udo personal relation, ha enye gị vision and knowledge. Jee gụọ Hosea 4:6 or say, my people are suffering because of lack of vision and knowledge. So what you need, why you are suffering, is because of lack of vision and knowledge. So yes, spirituality ga-enye gị iwu vision and knowledge. Ị ga-adị wee apply ya n'ihe ị na-eme, ị ga-abịa. Because money is legal tender created by human being or spiritual. So all services here we in the lender can monetize again. So you must have something doing. You get one of the services in the lender, either you render services or you sell something. The value of that your services can monetize. Who's your word to nego? The way is even a lawyer consultation fee or what you go no before all services here can monetize. So you must have something in there, monetize, see the value of money. In exchange, that money will be. Man, no, because you need to paluchigi. But we need to you will food waka. But what did he mean? I check ego that then. One day, they were attending to know on Ghana. That is a lazy man. Uchi ogodo. Ago ebuye. Money cannot come. Vision enye the game okay where apply ya na ya mechanic workshop.
that's ya ọrụ aka gị ka vision and knowledge etu ị ga-esi wee mee ka ị na-ele services to your customers ka ego wee na-abịa. So ọdịnala abụrụ get rich quick. Ndị mmadụ na-enwe the wrong concept about ọdịnala. So mana ụfọdụ ndị mmadụ ihe je nwee the wrong concept ahụ, ịma na ihe ọzọ ị ga-enyeta isi aka na ya bụ ije gwọọ ọgwụ ego. Ije banyezie n'ịgwọ ọgwụ ego, ịma na ịba ego n'ihe ọzọ totally abụrụ ọdịnala. So ọdịnala does not guarantee you get rich quick. However, if you are in peace with your spiritual forces, apply the wisdom they are giving you, then if only your business will begin to turn around. Because you need what I go according to go with your spiritual forces. Thank you very much. I appreciate a lot. So Abiko, I'm trying to clarify in this particular one. It's a very, very important question. You know that some families that have gifts, all these ordinary gifts, maybe is their turn to worship this or that, and they neglect it. And they are not neglecting because they want to neglect, they are neglecting because they are thinking of the repercussion. And if there's any repercussion, please, how can you address such family that have that kind of fear that maybe there's a repercussion and all that? Dalo. Yes, for this question. Nkebe eziokwu bụ na ezigbo ọdịnala Igbo enwere repercussion. Ana m agwa nkebe eziokwu. Ọ bụrụ na na-ekpọtụrụ chi gị, na-echukwa ndị ichie, na-echukwa arụbinago agwụ dị na be unu, ma ọ bụ na unu nwere ọdụ ọmụmụ na-echukwu ya, o nwere any repercussion, quote me anywhere. Ma ọ bụ na o nwere arụsị dị na be unu na-echukwu, o nwere any repercussion. Ihe ndị mmadụ mere mana anyị makara ndị mmadụ na-eje eme isi these two ọnụ. O nwere ike o nwere ndị nna ha mere ọdịnala mana ọ bụrụ ọdịnala pure ọdịnala ka o mere, ihe nna ha gwere na nna ha gwọrọ ọgwụ. O nwere ndị nna ha tiri mmọnwụ tie ọkpọka, tie ọkpọka, o nwere ike tie mmọnwụ awụrụ egwu, ọ bịa na akwa ebe a na-akwa mmadụ gbara aka rigo elu nkwụ, sọsasịa nkwụ, o mee odogwu. O nwere ike ọ bịa afọ m ebe o mere akwara ozu ma otiri mmọnwụ bịa, asị na ọ chọzi ịpụ, asị na ọ ghere izu ọgwụ o ji wee bịa, ọtụdo ofu osisi aka osikpọ nwụọ. Ọ bịa ha n'ebe a bịara akwụ ozu ofu esi ga-anwụ, ajọ ọgwụ o butere ebute, o ji mee ọkaka, o ji mee odogwu. Ụfọdụ ọbụ na nna ha, nnukwu nna ha mere dibịa, mee dibịa ọjọọ, jee bute ajọ ọgwụ. Ụdị ụfọdụ na-emekwa kịta, jee bute ajọ ọgwụ. Ajọ ọgwụ o butere bụ ajọ ọgwụ, nwere ike orie oke ose ya bụ itighara isi na geeti biya, ọkpọ ọgha afọ agwaghị ihe iji maka ya bịa, o riri oke ose. O nwere ike ọ bụrụ na o ji etinye aka na black winch, baa na otu ndị black winch. So ihe niile ahụ o ji wee mee ihe o ji wee mee odogwu. Na ụfọdụ na onwe ya emekwara ya mgbe a na-eji ata eburu n'izu ọgụ. O nwere ndị maka na mgbe anwa eburu dibịa, ọ bụrụ na ijere ọta eburu n'izu ọgụ, ewee gị na ịgbanitebere. So ụfọdụ ndị mmadụ jee daa ajọ ọgwụ eji wee jeta eburu n'izu ọgụ. Onye tụchazie ebu na anwa nata, maka na mgbe ahụ eburu dibịa jeta eburu begara egwu na ọtụchazie ebu na anatazie maka ajọ ọgwụ ahụ o butere, o ji wee gbe ọkanga, o ji wee gbe odogwu. O bichazie ndị ya nwụọ, ajọ ọgwụ ahụ egodi ya, maka na ọgwụ na-ebu. O nwere ebe ị ga-enyeruo ajọ ọgwụ nri, ọkpọwa nri. Ihe o mere abụrụ onye abụọ, ihe ọ gwọrọ ụgwọ ọgwụ ka ọ gwọrọ ụkanga ka o mere. Ọ nọ ka onye na-eje ụka jee banye otu nzuzo dị iche iche. Ọ bụrụ ụka si abanye otu nzuzo, mana ọ chọzi ka o mee ọkanga wee banyezie n'ihe ọzọ. So onye nna-achọ ịgwa gị ịnwụ na nnukwu nna ahụ, famili a na-atụ ụjọ na-atụ ụjọ based on experience. O nwere ike ọ bụrụ na o mere n'ikwu nne ma ọ n'ikwu nna, ebe nnukwu nna ha mere ụdị ọkanga wee gwọta ọgwụ ahụ, mechazie onye nwere ike mechazie ọnwụọ. Ọgwụ ahụ a na-ese mmadụ, a na-enwe ọnwụ ike, na-egbu ihe dịka o nwere ije na nke ndị dibịa na-agwọ ajọ ọgwụ, nwere ike ife ofu nwe ọ na-agụsị ọnụ mmiri, ọ bụrụ ajọ ọgwụ. So ụfọdụ so many things. So ụfọdụ bịa nechazie anya fụ ihe mere na famili bụ Okeke, ọsị mba na ha chọrọkwa ihe gbasara ọdịnala, mana ha mụrụ na Okeke abụrụ ọdịnala ka o mere. Okeke mere ọkanga. Gịnị bụ onye ọdịnala? Onye ọdịnala bụ that old man nọ na village,
ọ bụrụ iwu na ọya bụ dibịa na-atụ nzu na-awa ọjị akpọọ ya n'obodo kwuo eziokwu ọ dị ewu nke mmadụ ikoro ịbịa ka ikori ya ọkụ abalị daizi ka inye bribe ka o wee kwudoro gị na ana abụrụ ana gị ọsị na aka ya dịrị ya na ya bịa ebe anyị kwuo eziokwu onye a bụ onye ọdịnala maka na onye ọdịnala dịka nsikwu bụ onye na-asọ nsọ a so onye anyị kpatara so ụfọdụ famili na-atụ ụjọ maka ihi na ha afọ ilulu na ihe a na-eme na be ndị famili bụ Okeke bụ maka na o mere ọdịnala mana ọ bụrụ eziokwu ihe mere eme na be Okeke wụ maka ihi ajọ ọgwa nna ha ji mee ọkanga tie mmọnwụ ma ọ bụ okoro ma ọ bụrụ ọkamgba ọtara ya ọnya na-enye nsogbu ọ bụrụ maka nzu ọ na-atụ ma ọ bụ edo ọ na-atụ ma ọ bụ ọjọọ ọ na-awapụrụ ndị ichie ọ bụrụ onye nwa bụ ihe butere nsogbu na ya so ana m agwa families ndị na-atụ ụjọ ụmụ ihe ndị a ha kwụsị ịtụ ụjọ na efu onye kwụwara aka ya ọtọ mee ọdịnala obisia ndị ya nwere ihe na-eme n'ezinụlọ ya ọtara ya like be nna m nna mụtara nna m bụ dibịa nnukwu dibịa chi ọzọ mana si ihe nyere nsogbu na be anyị bụ mgbe nna m were ọfọ nna ya nyere ya ka o wee na-emedo ihe gbasara ọdịnala na o wee were ọfọ ahụ bụ ekpere na ezi ebumnobi ndị nna nna ha ga-etufu ọfọ a makana mgbe etufuru etufugo agamnihu niile nọ n'obodo ahụ ọnya ka m nwaji wachi ya so ezigbo ọdịnala enwere repercussion ọbụla onwe na ọ bụrụ na onye a na-eme ọdịnala akụwa aka ya ọtọ ghara ikpafu ọbara ghara itinye aka n'imegide mmadụ daalụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu anyị na-ekele obodo daalụ nne for honoring our invitation. And I'm that if we call you next time, you will also honor our invitation. Yes. You also give us audience and answer a lot of questions that confuses us. We have a lot of questions to even ask you, but because of time, so we'll stop here. And I want to ask you, as in, do you have any other things to tell the viewers? Maybe tell your viewers, tell everybody, tell the whole world concerning. Thank you, viewers all over the world. Thank you. Onye moderator, onye ga-ajụ m ajụjụ taa ekelere gị ama na ndị ọma na-ege ntị ga-amụtara ihe na ya wee na-asị ka ngwa ibe anyị nọ na ọ ga-adịrị niile mma dịkwazịrị ndị Friends of the Temple December 1 nkwa mbọsị anyị na-eme mmemme Love Feast maka ndị Friends of the Temple ndị gụrụ mba atụ otu Igbanijele ya na kwado ụbọchị m na-emekwazi ma mmemme birthday m December 1 ọ katara aka a sị na ọmaka ya emere unu niile agụọ m ọfọ ndụ n'isi ndị niile Friends of the Temple, Children of the Temple na ndị sonye na anyị na-aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Ọktoba n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile a sị na ọmaka ga-emere unu a sị na akakaka ya mụ na ya ya bụ a sị na unu ga-ejere obodo na unu ga-emere obodo n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ike niile si n'aka ya inwe ajụjụ na nkụzi a sendịala anyị meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Daalụ. Maka ndị enyi m ndị YouTube na ndị Facebook ndị enyi m metara onwe m ọ bụrụ na ị chọrọ isendịrị m message, personal message to my WhatsApp only. It must be message only. Send there na 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. I guess yeah. No, for